Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ ndị aka Chimeze n'ikwe ndị wetakwara ụnụ ọnọdụ Igbo. Ihe m ji maka ya bịa, biko onye ọbụla bụ onye Igbo kawa ahụ gechaa ihe a m na-achọ ikwu ma tụsaa ya. O so na nsogbu anyị nwa bụ ndị Igbo na-enwe. Ụnụ ọhụrụ ihe a na-eme anọkata eburu propaganda bụ mmadụ n'isi, especially ndị ọtụtụ ndị na-asị na a na-enweta nnwere onwe, especially from the side of autopilot Dr. Ngozi Orabueze. Simon Ekpa started by propaganda and lies, and they have continued on that terrain. Recent ihe na-eme gosi m na anyị enwedo elders, anyị enwedo ndị isi, anyị oye, anyị dị vulnerable now. Asa enwe ndị wakporo anyị now, enwedo onye ụta ụlọ na ugbu a now. M ga-apụtasị ndị Igbo ka anyị gan except IPOB. Anya ka m jikwa na-eti mkpu, na-etishi ike ihe ọbụla anyị ga-eme protect ya bụ otu ka protect ya. Onye ọbụla na-achọ ịbịa kewaa ya, ka anyị niile bụ ndị Igbo lite weregodo na onwe gị interest gị tinye first before ị na-azọtara mmadụ. Maka offset ya, ị ga-achọ ebe a ga-akpọzi gị oku ka eze ga ahụ. So ke protect god n'otu a, ịhụ na enweghị ihe mere ya, na enweghị onye bịara kewa. Ihe m jiri bịa ugbu a na-awụ na ọtụtụ propaganda ka ebugoro. Enwere ihe m na-ajụ sị, ihe anyị na-eme da na-eme nwere onwe n'oche na unu ga-enweta ihe without cooperating with the politicians n'ọdụ ha hijack go the leadership. Ndị eze nọ ha na pocket, ndị PG nọ ha na pocket, ndị ụka nọ ha na pocket. Mana Chineke emega amụrụ otu dịka IPOB apụta, ndị Igbo ekwuru sonwe ha, giving them a niche. Mana politicians wụ ụmụnne anyị, PGs wụ ụmụnne anyị, ndị eze wụ ụmụnne anyị. Ihe ahụ ụnụ na-azọ na-agụ ha. Mana ọgwụ ụnụ nwere hazie ya, ha sonye. And ọkwa nna ha esonye ha ga-eji aka ha na-egbu anyị ụta ha na-egbu anyị ugbu a. Ha ga-eji aka ha mepere ndị iro gate ha abata otu ha mepere ha abata. So ndụmọdụ m na-enye ndị IPOB, especially Chike Edoziem na ndị otu ya, mana na otu unu ji akpọpụnata ọnụ ka e were ofu obi chọba ihe a na-ata arụ. Ihe m ji na-ekwu ihe a na-awụ sokwushi dis propagandas. Onye m ji bịa n'ụtụtụ awụ maka one small girl o buru propaganda against Bianca Ojukwu for some time now. This autopilot na ụmụaka ha recruituru nọ on Bianca na-atọ nwaanyị a. Enwere mgbe akpọrọ mgbe ha gara mgbe ha si nwunye Tinubu gara ịlọbi na Amerịka. Ya kwuo na Bianca so gara, in fact na Bianca mere nke a mee nke ọzọ. M bịa gbaa touch maka ihe mana anyị na-agba no touch. Ọ na Bianca Ojukwu agaghị dacha iche. Mana ọ gagoro dị ije ọnwụ na minista ọwụ ọrụ ya. And this issue of ihe ọbụla gbasara MNK, onye ọbụla akpa aha kpọọ ya aha, no matter ihe na-eme asụdọri onye ahụ. Ọtụtụ ndị isi ụta nwụfu na-amahụ. Ọtụtụ ndị isi ụta ga protest ha na-aghọtara. So ka m kpọọ ihe this girl kwuru maka Ngozi Orabueze na Bianca Ojukwu tupu m gaa n'iru. Ajọ ihe mekwere anyị na this struggle. Ajọ ihe mekwere anyị na this particular struggle for the freedom of Biafrans. Aga m eji Igbo wee sụọ ihe niile m chọrọ ịsụ na this video. Maka na ndị Igbo ka m chọrọ ikwusịrị okwu. O nwere one statement this man a na-akpọ Yaradua, kedu aha ya sef, Gowon mekiri ya sị na ọ bụrụ na ọ maara na mbụ na ọ ka wee ji ego wee zụrụ ndị Igbo ka ha were aka ha gbuo onwe ha. Then ihe m ji cheta okwu a, ihe m ji wee cheta ya bụ na according to information they spread, ịga na TikTok, Instagram, everywhere, on a trend, asị na Dr. Ngozi Orabueze gara America ịgaga hụ President Donald J. Trump na o nwere ihe niile ha dechara ha chọrọ ịgaga summit ya ka ha gosi ya si lekwe that kind of thing. So ka ha rutere na White House, ihe m na-agwa gị bụ according to the information, Dr. Ngozi Orabueze, agụrụ m this thing na ya handle ka mara na ọ bụ eziokwu, agụrụ m ya na handle Dr. Ngozi Orabueze na X. Okay, ha sị na ka ha rutere ebupụta akwụkwọ mgbe ha chọrọ ịhụ onye isi ala United States of America. Ebupụta akwụkwọ asị na edere petitions against Dr. Ngozi Orabueze, about 37 petitions against Dr. Ngozi Orabueze na Simon Ekpa na Maazị Nnamdi Kanu
na Eastern Security Network. According to the information, ha sịkwa that na asị ka anwụrụ Dr. Ngozi Orabueze ka anwụpụ ya n'ụzọ ka esikwa wee nwụrụ maazị nwụrụkwa Simon Ekpa ka agbalịkwa wepụ Dr. Ngozi Orabueze n'ụzọ. Then dịka ihe ndị a na-eme abịa nyowe ahụ na onye dere that petition ọ bụkwa nwanne anyị nwunye nwanne anyị gongo bụchikwa n'ala Igbo ihe dere this petitions against ụmụnne ya nwunye Odumegwu Ojukwu this our hero onye na-azọkwa Biafra before ya dị petitions against this struggle to sabotage the struggle. Ya mere m ji ya si wee jidesi enyere this woman ọkwa abịa another higher rank mgbe si ọ dịkwa ka ọ bụ this thing o dechara petitions ndị o dechara wee ihe mere ndị a ji wee tụje ya na higher rank. Kedu nke bụ na mmadụ ga-enwe obi na-ere nwanne ya because ihe a bụ broad daylight slavery. Ikwere maka ihe ị ga-enweta na-ere ụmụnne gị si na di gị si that na o mere mistake wee declare wa Biafra na o mere mistake si ka azọwa Biafra na onye ọbụla azọkwa na Biafra again dịka na Biafra agaghị abịakwa na onwe ihe ga-eme ka Biafra. Ọ bụrụ nwaanyị a na-akpọ Bianca Ojukwu ịsụ nwaanyị a na-akpọ Bianca Ojukwu onye ọbụla atụkwa ya ụjọ. Kedu nke bụ na mmadụ ga-apụta n'ụtụtụ ọ bụrụ na ihe ọ ga na-eche nke ọ ga-esi ga-emebi mebi ọ dị ofu onye ihe a wụ whole tribe ụmụnne gị niile maka na ị na-atụwọ Naijiria kedu nke bụ ọ bụ ya mere ka nwaanyị ji wee kwuo okwu asị na ọ bụrụ na ọ gbara na mpụ na ọnwa ha. Okay, ihe a na nwa nọ na-ekwu ugbu a ọmụnwa kwuru data okwu na gọwan sị na ọ bụrụ na ya ama na ya ga-azụtanwu ndị Igbo na ya kadoro ịlụwa agha. Ihe a na nwa kwuru ugbu a na wote ejiri gbuo Ifeanyị Ụba. Onye ọbụla ma na ndị kpọlata Nnamdi Kanu wo Nigeria work with Interpol ha mee ya arrest. Nigeria amadị na m ihe Nigeria ga-eji lekọta anya ya wụ nna Ifeanyị Ụba splend ka a ga-eji lata maazị Nnamdi Kanu. Ha bụ dis propaganda mgbe nwoke mmadụ na-azọ gọvanọship election. Ifeanyị Ụba ala dị ije ahụ nwoke ahụ nwe hata mgbe a na-ekwu nwa na-ebupụtale ihe awụọla ha many times ndị achọrọ ịdara agụ Bianca unu. This Bianca Ojukwu na Ngozi Orabueze biko onye kara bara ndị Igbo uru. Ngozi Orabueze ihe hụrụ ha ji wee buo Bianca Ojukwu ugbu a na Interpol na-eme investigate na nonsense ọ na-abịa ikwu on social media na-enye ụmụaka ọda ha mee ndị amị attack ha mee ndị police attack then na-enye ndị amị na ndị police quit notice. Now intel m nwetara wụ na I jidecha some of these boys ha na-enye ọda from the phone ahụ communication ha na Ngozi Orabueze. So the hit nọ Ngozi Orabueze na ị hụrụ ebe ha bụ ya ala. So ihe ha na-eme ugbu a na-awụ otu o bụrụ Bianca ihe ugbu a na-agbagharịwa adara agụwa ya otu a ka echekwa ebu iwu anyanwụ. Ụfọdụ ndị amadụ ihe otu iwu anyanwụ si wee nwụọ. Like I said, ekwetara m n'ihe a na-eme because anyị agaghị anọ yewe onwe anyị oye, mana ana m eche na Kailu IPOB dịgodo na enough. Ngozi Orabueze anụnwụ nna n'ụwụkwa ya na lead Biafran Liberation Army nke Gentle the Yahoo ha member. Ọ sị ya wụ government in exile. Enwere mgbe mpụtakwu okwu si ya buru this your government in exile buru ya gawa ebe ahụ iwu government in exile. O kiri etala 40 governors 40 states 40 states na ndị niile hụrụ emere gọvanọ ugbu a na-awa ego ka eji anakọsịrị ha. Prime Minister na-eme aga ndị amị ga-ama attack n'ọwa imezi ọ bịara dị akwu okwu ọmụ ga-adị akọva ya. Prime Minister awụchichi ndị amị na region ọsọ ya bụ Prime Minister enweghị ihe ọ na-eme. Ndị Igbo ka anyị mara na ihe ọhụrụ nwere onwe a na-eti ego ọgbaghara eji Ngozi Orabueze eti ego ọgbaghara na-adọchi ya ihe a na-eme azụ. Ka anyị lete ofu otu ezuole onye laikiri ihe a na-eme biko sonye IPOB nke anyị manye. In fact ana m suggest now na ndị na-achịkwa IPOB ga-aga hụ ụwa zuru ike ma ndị elders niile nwa na-asa achụrụ achụ niile kpokọ onye ọbụla ọnụ na-asị na kitikiti bụ ukwu eze wee na-agwa ndị Igbo biko ịnụ na a na-adara agụ mmadụ mee investigation mara ma ihe ahụ ekwuru owu eziokwu tupu itinye ya ọnụ na ihe anyị ga na-etinye n'ọnụ owo ihe na-emekpa ya ahụ. Bianca Ojukwu edede leta ha sị Bianca de leta wepụta the letter publish ya anyị hụ ihe aka m gekata bido na-eme nke ọbụla ekwu mere m gawa maka ndị be anyị anya amapụta ihe bụ propaganda
anyị na-ebuzi nke anyị werezie ya na-edestroy onwe anyị. Biko nụ onye ọbụla gere ihe atụ saa ọ nụrụ ka ara ibe. Ndewo.